Akwụkwọ nke Job, isi nke 12. Mgbe ahụ, Job zara sị, nghọta ha nke unu, abụghịkwa m onye dị ala karịa unu. Ee, onye na-amaghị ihe ndị a? M dị ka onye na-akụ onye agbata obi ya aka, onye na-akpọku Chineke, ọ na-anụkwa ya. A na-akwa ndị ezi omume na ndị ajọ omume emo. Onye dị njikere ịda dị ka onye na-eleda anya n'echiche nke ndị ọgaranya. Ụlọ ndị ohi na-aga nke ọma. Ndị na-anya isi n'ebe Chineke nọ. Ndị Chineke ji aka ya baa ọgaranya n'ọkwa n'udo. Jụọ anụ ọhịa na anụmanụ nke Chineke ga-akụziri gị ihe ugbu a. Ha ga-agwakwa gị, ma ọ bụ gwa ụwa okwu. Ọ ga-adakwasị gị ma ọ bụ nye azụ nke oké osimiri. Ha ga-agwakwa gị. Onye ga-amaghị ihe ndị a niile ma ọ bụghị n'aka Jehova mere ha? N'aka onye ka mkpụrụ obi gị niile dị ndụ na ume nke mmadụ niile dị? Ntị ọ bụghị ya na-aghọta okwu ndị a? Ọnụ anaghịkwa atọ unu ahụ ụtọ? N'etiti ndị ochie, amamihe dị n'ogologo ụbọchị dị ka nghọta. N'aka ya ka amamihe na ike dị. Ndụmọdụ na nghọta dị. Lee, ọ na-akwatu ụlọ, ọ pụghịkwa iwu ya. Ọ na-emechi mmadụ, ọ pụghịkwa ịtọhapụ ya. Lee, ọ na-egbochi mmiri, ha na-akpọ nkụ, ma mgbe ọ na-ahapụ ha, ha na-ebibi ụwa. N'aka ya ka ike na amamihe dị. Ndị a na-aghọgbu ndị na-aghọgbu bụ ndị nke ya. Ọ na-eme ka ndị ndụmọdụ dị ka ndị na-eme ihe ike. Ọ na-emekwa ka ndị ikpe bụrụ ndị nzuzu. Ọ na-atọpụ olu ndị eze ma na-eke eriri ha. Ọ na-edu ndị isi dị ka ekpere ma na-achụpụ ndị ike. Ọ na-ewepụ okwu ndị ndụmọdụ kwesịrị ntụkwasị obi ma na-ewepụ ikpe n'aka ndị ochie. Ọ na-eleda ndị isi anya ma na-eme ka ike nke ndị dị ike ghara ịdị ire. Ọ na-ekpughe obi ndị dị omimi site n'ọchịchịrị ha ma na-eme ka onyinye ọnwụ pụta ìhè. Ọ na-eme ka ndị mmadụ baa ụba ma na-ebibi ha. Ọ na-eme ka mba dị iche iche baa ụba ma na-akpọbata ha ọzọ. Ọ na-ewepụ ndị obi bụ ndụ nke ndị mmadụ n'ụwa ma na-eme ka ndị na-awagharị n'ọzara. Ndị na-awagharị n'ọchịchịrị na-enweghị ihe. Ọ na-emekwa ka ha na-awagharị dị ka onye aṅụrụma.